ukwu na onye nta biko ebe anyị nọ n'ụbọchị nke taa bụ ala isi ala ngwa na nke otu onye oke dibịa n'ala Igbo ebe na dibịa nwere dibịa loro obevule nwere dibịa otirikume nke a wee otu oke dibịa loro obevule n'ala Igbo a na-akwanyere ugwu oke mmadụ ka ọwụ dịka isiokwu anyị n'ụbọchị nke taa bụ olikoro biko onye Igbo ị ga-eji ntị onye Igbo lobi onye Igbo anyị chọrọ ka anyị mata gịnị bụ olikoro kedu ihe ọ ga-abụ gị na mmadụ ibe gị mee ka ụnụ akwa olikoro na iji maa atụ tupu anyị agawa n'iru ọ bụrụ na gị na nwanne gị lụọ ọgụ ga-emepe ya ọbara ya emesi n'ala tupu gị na-eri ka ọ dị mkpa na a ga-akwa olikoro ọ bụrụ na nwunye gị ga-agba ala ezi ga-amata dịka dị mkpa tupu ya esi ihe ị ga-eri ọ dị mkpa ka nkwa olikoro ọ bụrụ na o nwe otu gị na nwunye gị si nwe esemokwu gaa vụpụrụ igbe akwa ya lezi tụpụtara ya ikwe ya lezi tụpụtara ya aka ọdụ na ọdụ na ikwe lezi ọ dị mkpa ka nnukwu olikoro tupu na-eri iko maka ihe akala egbu mmadụ ihe kwere arụtụ ihe aka bụla ọtụtụ ndị Igbo bịa ha sị gị na nke ahụ agaala na ihe mere na mbụ mana o kwesịrị ka o doo gị nwa bụ onye Igbo anya na ọnwụ Jizọs na-elu obe akwụghị ụgwọ ewubere ala na ewubere akala egbu mmadụ ma echi ma nwanne echi a sị m n'isiokwu anyị n'ụbọchị nke taa bụ olikoro achọ ka anyị mata ihe olikoro bụ nke ọ ga-abụ ka ndị Igbo lee aka nka maka ọ dịghị ihe ka mkpa n'ụwa karịa ụwa mgbede ka mma biko tupu anyị aga n'iru anyị ga-aga ọfọ maka anyị bụ ndị Igbo anyị bụ ndị omenala nna anyị ukwu oke dibịa biko ka anyị mee na omenala anyị aga n'ihu n'isiokwu anyị n'oge adịghị n'etiti anyị mma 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 ekele eze bụ olu anọ biko na amara na omenala Igbo la nwata aga na-aga n'ọfọ iwe okenye na mana ebe ọ bụ ọwa ọkwa gere nwata na aka ọ gaghị eregbu ya anyị ji ọjị n'aka ndị nna anyị gwara na ọwa jike eji akpọtụ Chukwu eji m ọjị n'aka sị Chukwu ye Chukwu ye Chukwu ye Chukwu ye ọbasị ide eleke kere ụwa Chukwu okike abịa ma anyị ekele gị n'ụbọchị nke taa bụ nkwọ anyị ka mkpọ nke taa kpọtara anyị ife ọma anyị sị akwọpụchi ya kwọpụ ekworo ya kwọpụ anyụkwu ya kwọpụ ụbịam anyị sị ndụ ndụ nka nka ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla anyị sị ebe ya bere ugo ya bere nke esi bebere anyị ka nke ụkwa ya anyị sị ka ọ kpọrọ mịara mịarụ nwa idi anyị anyị sị ka ihe ọma anyị ka nka anyị na onye si ndụ anyị na-eke ndị ha na-eke onye si ndụ anyị na orie ndị ha na orie onye si ndụ anyị na afọ ndị ha na afọ onye si ndụ anyị na nkwọ ndị ha na nkwọ ekele m ụbọchị ka ọnwa anyanwụ jeri aja kele ụbọchị ori akarị nwa jeri aja kele ụbọchị afọ akịkpụ nwa jeri aja kele ụbọchị nkwado anyanwụ jeri aja ekele m elu kele ala ekele m ọhịa kele ụzọ ekele m ndị mbụ na ndị egede ndị ọgwụ ndị imi ọkpọ ndị iche ndị ichine ndị kwara ikiri ndị gburu egwu n'ama ndị ọta akwụ ndị sụpụrụ ụzọ asị m unu biko na osita dị mma na ya dịrị gawa na ihe awala isi ala mgba ka anyị nọ asị ihe ọma ya mee na ife kwebịa nga bụ ka anyị kpoo ka ihe gbasara olikoro mkpọ dị na ndị Igbo ga-achọwachi ahụ kere ha mata ma ọ bụghị ma ndị Igbo sọrọ nsọ ala Igbo ma omenala Igbo ọ gaghị onye Igbo mma asị ndị iche unu biko bịa na gbakọ chiri mmụọ fere na mmadụ ha na-agbakọ onye iro ya ndị ichie nwe ala chi m dị atara m ọjị nna m ụlọ ka mejedo ọja bụ eze mkpe wedo ogbu nna wede riri ji wede ọcha obu ọ bụ epepe kwesịrị ya mụrụ ya mụta ibe ya ife ekwekwete na omenala abala nga nwụra nne ewu gafere ọ naghị afa nwa ya afa a sị n'ụzọ nke ndụ anyị ga-ibu ihe na ihe ọ bụla itiri aka kwa ụbọchị na ọ ga-ema mma n'ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala ahụ ihe na aha ndị ichie ọdịnala ise ike gbo mụrụ ụzọ mọzọ anaghị akpagide ọjị ụka nna ya ukwu biko ọ bụla obu ụka nọ were nyere ndị ife Chineke lem n'ihu nna m ọ dị agbakọ ike ndị mmụọ angawa gbakọ ya maje ihe mmụọ mmadụ ejighị agbakọ eziokwu bilo ya amala mma amala kelewa gwenenyi kelewa o ji agbaka fom ihe ihe aka kpara uru eji egbu ọrụ Chukwu okike abịa mata ya hụ ala ngwata ya hụ adịchara ngwata ya hụ ọtụ gbata bịa ṅụrụ mmanya ndị iche nwoke ndị iche nwaanyị ndị mgbuli ewu ma gbata bịa ṅụrụ mmanya ndị iche agbakọla mmụọ ọfọdụ oge agbakọla mmụọ masị dịkwa na m ebe aṅụrụ nwụrụ nọdụ eke nwụrụ lori nwụrụ na akpọ ọfọ la ṅụ mata ndị ị ga furu mepụta hụ nwa mana ya masị ndị iche ala kwana ma bịa ṅụrụ ala ịbụ oke mmụọ eji atụwara ji onye ṅụrụ mmanya tọọ ọjị biko bịara biko na anyị bịara taa bụ mmemme mgbelu gba ọsọ ndị iche biko bịara biko mmadụ asịrị ọ bụ ụkọchukwu Ojiọfọ na bụ onye mbụ eze dibịa ndị eji akpọ Dr. Alikamis
mara asị ndị chebe iko bịara biko na ndị ka mbụ ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị ndụ onye ihe odo onye azụ ụmụnkwụ mọta mazụ kwamadịla na igbo oge amaghị mara mara na mmụọ ikpe amaghị mara anyị na mmụọ ise na ndị ka m ya mara nwoke m ya mara nwaanyị m ya mara onye ukwu m ụmụ anyị nwere m na nwaanyị anyị lụ alụ chịrụbadịrịwo m ọ bụ ha ndị ka ee ndị chebe iko bịara biko anyị agbakọ na ngwa anyị agbakọla olu na anyị bịara taa mbụta omenala mfoto ihe n'oge abụ anyị nwoke lugbula dị ala hụfụ ya lọhụkwana ya bụla adịghị o ji akpọrọ biko bịara biko anyị lekwana ma anyị bịa hụ ọnụkwara anyị ọkụla aka anyị ọnụkwara anyị n'aka ọnụkwara anyị n'ihu ọnụkwara anyị n'azụ aka ọjọọ ụzọ anyị agaghị n'aka ụmụ anyị ma ndị n'ọrụ ma ndị nọ nwaanyị anyị n'ala ma onye bịara aka anyị ụkwụ oji bịa bụkwa oji ala ọjọọ ezuru lọbụ mbe nwoke bịara ke dọktarị kamis nwaanyị bịara ke dọktarị kamis ịtara ụbọchị ka mata ụzọ ebe emeghe onye ụzọ emeghe ya ebe emeghe mgbe ụzọ ndị emeghe ka nwunye emeghe lọbụ mbe izetu na anụnụ abụ na anụnụ nwoke ndụ nwaanyị lọbụ ha ndị akọm na akarị n'ọfọ akọm na nyarị aka iro na isi ka nna anyị kwuru omenala Igbo ọ na-eme onye sie nri ya arata ya ụbọchị oge nọ asị onye mgbetara ọjị ngwetara ndụ onye nyekwanụ ala ọjị nyefu ya mmanya o nyere ala ha ọkpọ ọ bụ n'ezi eziokwu bụ ilu na ndụ na anyị kwuwere ọjị dị iche nwe ala mmụọ na mmadụ anaghị adọ n'ala ndị chekwa na ọjọọ tara ala kwa na ọjọọ tara na omenala chekwa na ọjọọ tara ndị mkpọrọ ọfọ ndị mkpọrọ ndị mgbere chọọchị ndị mgbọrọ ọgwụ na-achịkwa na ọjọọ bịatara n'ụbọchị ekele ụbọchị ọzọ ụbọchị atọ ụbọchị nkwọ ee ụmụ tara na ọjị ụmụnkwa jụrụ ka anyị ka mmụnta jụrụ ka anyị ka na-asị ụmụ bịa ma ya jụrụ njọ n'ụbọchị ọrụ ma n'ụbọchị atọ n'ụbọchị nkwọ ọgazi ụlọ ọgazi atọ ọgazi ngwa ịbagazi anya ma akpọ na m na-akọ nna mmụọ ocha bụ osi nwa nwoke eji afọdụ mpika na chọrọ ndị ele ọ bụ aka mụrụ fọkọ ebe la mmụọ mmadụ asị ya na chaba anya na mmadụ mụta m na makpọta abara ma kpọta m na mmụọ masị m n'ikonu ga-abụ ndị iche na-eji hụ mmadụ eme ka ọjọọ gbara ndụ nwoke ndụ nwaanyị ọ bụ ha ọ na ọjọọ ma amalụ onyinye ya niile biko Igbo mụrụ ụzọ m ọzọ were ntị onye Igbo n'obi onye Igbo ndị nna anyị mere ka ọ na-eme onye taa aṅara ya aṅa ntị biko nga ntị asị m n'isiokwu anyị n'ụbọchị nke taa bụ olikoro nna anyị na nkenke olu ọ bụrụ na asị ka m jụọ dịka nwata na-asa ahụ n'afọ n'afọ ọ bụ gịnị bụ olikoro na ajụjụ nke mbụ biko unu tie ntị a na-ahụ ya mgbe niile eji m n'aka na gị bụ onye Igbo mana nke a dị mkpa karịa ihe gwuru na Jerusalem mere na Kapanọm biko nna anyị kwa ọ bụ gịnị bụ olikoro na ajụjụ ndị okenye sọ ọba kọrọ oke nwere ya kụrụ isi nwata na-amaghị ibe ji izumbuko n'oke ọhịa eji amasị ya amacha nwanyị mbụ orikọrọ ọkwa ndị bịa nje agwọ ya adị ndị ga-egado n'ime ahịa ma ndị na-achọ ka nwasala lọbụ orikọrọ ya ga-abụ nwa nzu wee ji ọra kwuka ata buru bịa ahịa echeghị orikọrọ eresịghị ya a na-eji gwọọ ya emeana na-eji agwọ orikọrọ mbụ mgbọrọgwụ na mgba akwụkwọ agbakee ya ịdị ige ntị adị mene pepa ọtụtụ ndị mmadụ taa ụkwara nji adị efuwaga ụlọ ọgwụ ndị iche iche dọkịta nyocha asọ bụ tuberculosis enye ọgwụ elu nye ọkwara nyecha kokoko asọ bụ tuberculosis sil ọkwa ngara ya emekwara ụlọ meji ya mbụ ngara ya orikọrọ dọkịta ekwefughị ekwe nna ya ukwu eweliwe olu gị asọkwala olu achọrọ m ka ndị Igbo nwezi nghọta dị mma biko kedu ihe ọ ga-abụ mmadụ na mmadụ mekọ n'ala Igbo ha gwuo orikọrọ kedu ihe mmadụ na mmadụ ga-emekọ na-evute orikọrọ a
ụdị ihe ọ ga-abụ omee dịka anyị rutoro aka na mgbe mbụ nwoke vuchiri ivu nwunye ya ma iko ma ihe a n'ezi ntị m agwa gị abịatara gị ụka ma mba onye na-anọ ọgụ anọ lie ozu ọbịa nga ịbụ ya gatara ngara ya n'elezi efute orikọrọ eji asị kpara mmadụ orikọrọ mmadụ orikọrọ mmụọ orikọrọ hụ ụwa ịdịge ntị mmadụ nwere ike iwe ọkụ ga-apụta nwa nsọ ya akwụkwọ ma ọ ga-abụ nwaanyị elu alụ ma ọ ga-abụgara mmadụ ya jee meta nwe mmụọ ya ngadara edoro isi ọtụfu ọmụ n'ihe agbara bụ onye atụfu ya ọmụ n'ihe agbara gerela bacha mba ọ ga-abụ efufe ofuru gelecha anya ọ bụghị ime gụnwa na ọṅa adụwa isi kpọọ Chineke onye pụrụ m ihe niile kpọọ ala nna nwụ kpọọ ndị ichie nwoke kpọọ ndị ichie nwaanyị si ọ bụrụ na nwa onye ahụ m fụrụ na ọ bụghị imere ma ala nna nwụ m ocherela gị ma ọfụla oge echerela gị ma e nwụọkwa ma ọ ga-ama ma efuokwa ịdịge ntị ya bụkwa na ọ dị ihe imere ya dị efe onwe a ala nna nwụ ma ọ gakwara gị ọkụ ndị ichie nwoke ma ọ gakwara gị ọkụ ndị ichie nwaanyị ma ọ gakwara gị ọkụ ọfụla oge ma ọ gakwara gị ọkụ ndị mmadụ nwere ike ịbịa jụọ ọgụ jụcha ga-esochala ha otu efere gị na onye a ji nwee gị n'okwu onye ara pasist ịdịge ntị mgbe ị na-akpọkụ ndị iche na-akpọkụ akpụkpọrọ ihe ọkụ mekpọrọ Amadioha anụrụ ya mgbe e jiri ogu a ihe a niile nwere ike emechaa ga-aba na ebe gị ga-eme gịnị yaralasị ya efi ya n'ụzọ ga-edowe ihe ebe a ya onye dọkwa gịnị ihe ebe a that time unu esela gịnị your conscience adịkwa clear ebe ya nwa mere ngere nọ nke ya nwa adịkwa clear ebe gị nwa mere gịnị nọ onwekwa unu ara bụ enwekwa obi ụtọ n'ime onwe unu mụrụ uwe enyi mụrụ nọ na meeting mmadụ ọgbakọ nọ n'ime si ebe a sị gịnị okwu mụrụ uwe enyi mebi nwaanyị sịrị unu ara bụ gịnị okwu onye ọbụla ga n'ile ibe anya sọ ha onye ọbụla ga dị iche ibe ọ ga-abụrụ one day any day unu mere ma ọ bụ mmadụ abịa ụmụ ndị na-asị ee ọ bụrụ na na-egbe chọọchị asị mebi ụka unu nwere ike iru na chọọchị asị na ga-eme unu gịnị udo ị na-ege ntị unu abịa egbe ekpere ị na-ege ntị mgbe mebi ịda asụ nwere ike bịa some people bịa sị mba nụnụ wu nwanne ọ bụrụ ma ọ bụrụ na ọ bụrụ na kọmuniti anabịa sị na bụ nwanne na okwu adịrị ụmụ unu ime gịnị ise na-ege ntị ndị eras abịa asị ga-eme ekpere ka emekata unu niile nwaanyị ịkpọọla ala ejiọla ogo kpọọ ndị ichie ịdịge ntị jụọ ogo sọmde kuru mmiri ruo isi ọ bụrụ na e mere ihe dị otu a ya ṅụọ mmiri ya ma ya nwụọkwa ọ bụrụ ma ya eme ihe dị otu a ndụ ya ejika nka ya ma ya onwe ma ihe dị otu a megene ya wuo ya oge ahụ ime ihe dị otu a you have called the spirit you have contacted the ancestors to look into that thing a na-eme gịnị a na-ekwu ọṅụ mara ma ha ma ọwụ gịnị eziokwu maka bikos ejụọla gara ngịnị ala nwa Chineke kpọwara mgbe ahụ unu mechara ihe a niile ya ga-ada pastọ ekpecha egbere kpee ihe niile elevated kpecha ihe niile abịa si mgbe unu gị ka wee manya na iko gụnwa aṅụrụ ya onye aṅụrụ onye ọbụla ala aṅụrị unu emere gịnị meziela unu emere udo o nwere ike ịnọ in 1 week time in 2 weeks in 1 month ị na-ege ntị mgbe onye ọbụla echezola ya unu ga na-erikọ unu ga na-aṅụkọ ị na-ege ntị before you know it one day sickness will come to you like malaria from malaria to typhoid from typhoid ọkwara ebido mengere gbawa ko a ga-receive emengere ko asị oyi gaa hospital oyi mbara ngere enye ọkụ oyi nye ọkụ oyi ị na-ege ntị gaa ṅụọ oke ọ bụla ya gakwuje ma ọ bụ onye omenala ya sị ile mara anya ọrịa ma ọ bụla enyere poizin ma ọ bụla ile mara anya fọla iche
ije asịghị ịfọrọ iche ije ebe ole efu ije ijere ke prọfet ọ wụrụ afa m ọ bụla ke dibịa sọ ọbụla ke onye na nke dibịa dibịa kpọwa ndị iche kpọwa ala gwere okwe chọwa otu nwaanyị ji mee ngịrị aba chọpụtara ada onye gịrị labụ nwere ngịrị okolo ụka na gịrị labụ nwere ngịrị agaracha eme ngịrị erikọ na-ekpọkwuru mmụọ jụọ okwe si nwa ihe ofere ọ bụrụ ụlọ ọbụghị ime ma lechela gị ma ụfọdụ oge echela gị ma ha na-agwechi ụlọ ala ma o chere ọ bụrụ ọ bụghị ime ndụ isi ka nka ahụ ka ọ dị mma ekọta m na-egwu nkedo afta ahụ niile a niile jụchara n'obodo goro onye aja eme ngịrị erikọ ọkwara eji ide erigoro ige ete m na-egwa gị dibịa ndị achọpụta si lekwa ihe njighi enyi m okwere m njighi mbụ ngịrị orikọrọ ladị oge la mesoro okwu gela bacha erikọ lekwafọ ngịrị orikọrọ dibịa gwara gị akwara gị orikọrọ asụla gị orikọrọ kpọrọ ọgala ihe chukwu oke abịa na ọṅa kosia gị ngịrị orikọrọ taa lebere ebe ka orikọrọ agara nwanne m nwoke nwere ụka ga-akpọkwa ndị ji okwu ya emechabịarịa ọ ga-ahapụ mgbe ụlọ gaghị labụ emere ngere emechara ebe emengere erikọ mezie ndị chere ihe elilala gwọ taa edekwa orikọrọ mekwara nọkwara ahụike kwara ọdịmma ụkwara ndị kwa taa ma ọ bịala paracetamol enwere aṅụ ma ọ bịala gaa aṅụ fụọ ọgwụ ma ọ bịala taa orikọrọ aṅụ ọbụla ọ dị gị ma ọ bụla ori ọbụla fọbụla fọta ala so na le mmụkwu iwe ji ma ọ hara mmụta iwe ji ma ọ hara ala ma ọ hara ọfọ ma ọ hara ndị iche ma ọ hara ịdị ka esi taa biko bịa biko gaghị labụ orikọ nkọ ma ihe emere ngịrị erila gị mana ori mana fọ mana kwa orikwa nna ya onye na gaghị labụ emechiela mebi uko bịara biko akpachara gị orikọrọ a egwere ya bịala ihe ndị iche lọfọ bịa egwere deta ure mgbe a kpọrọ udo ihe nchukwu oke abịa kpọ onye osiri enwe m ji kpọọ ya bụ okpocha ya bịa egwere ya gọchara gị ọfọ deta unyere ure edetara ure ga-egosi na ọ bụ orikọrọ ndụ orikọrọ ahụike orikọrọ dị mma taa ala garachi dozie ya mmechiri ndị iche biko bịara biko laga ma ohere ma n'ihi erila gị iri ezinụlọ riri ụmụ orila nwaanyị gị taa ala edekwa orikọrọ gara oje n'otu mgbe edekwa orikọrọ na-elekọta ka gara labụ gara labụ emeziela gara enwekọ orikọ ma ihe erila gị unu agakọ ma ihe erila gị na atụkọ metin ma ihe erila gị ma onye ụzụta nye gị aṅụ ma ihe erila gị ga-azụta nye gị aṅụ ma ihe erile rikwana gị onye taa ala gara labụ emeziela mmụkwu iwe ji ma ọ bịa hara mmụta iwe ji ma ọ bịa hara ala m biko bịara ma ọ bịa hara iwe taa ekwusia ịdịka ntị enweta ya isi ga akụbiri ra eme ya lọfọ na ọ na-agọzi ya nkechi ọfọ taa lakpara ya ogene orikọrọ dibịa mma o ekele eze bụ olu anọ biko igbo nwere ụzọ ma ọzọ ikpokwu ka ọ maghịla ọnụ olu gị anaghị asụ olu biko ọ dị mkpa ka ị mata na ihe mere omenala igbo ji dị mkpa nyere ndị igbo bụla ọ bụkwara na agụnwa bụ onye igbo meje ala igbo ọkwa site na omenala igbo ka ị ga-eji ri ala igbo nke bụ eziokwu bụla o nwere ihe ị ga-emete dịka onye igbo gaa akpụ orikoro o nwere ihe ị ga-emete gaa akpụ arụ o nwere ihe ị ga-emete gaa afọ jụọ ala o nwere ihe ị ga-emete gaa akwa ala dịka onye igbo onye ha mere gụnwa bụ onye igbo ekwesịghị iji omenala nna gị tee bara maka na ihe ahụ a na-eme n'ala nna gị wụ site n'ihe ahụ dị n'ala nna gị Chineke kere biko nna anyị ukwu biko chịkọta ka anyị gbapọsị oge adịghị n'etiti anyị mma azị na iwe eji esi nri ọma na-ege ntị na onye iwe ọkụ na-ebukwa n'ezi ihe metara ụzọ anwụ mma ọ bụ ndị tinye many of the people na problem today orikọrọ o nwere ndị bịara to my house ma pastor ma prophet ma ordinary person dibịa ma nchọrọ oghere orikọrọ ọ bụ nwe ndị oke ọnụ ịsọbụ ndị nwere oke ọnụ ị nwere ike na-ahụ ya otu a ọ bụ ndị oke ọnụ na-eche bido na duba ihe inside that place agụ abịa chọrọ esi ile ị na m na-akọwara gị
ọ bụ ndị oke ọnụ origoro ya na-anwụ ebe a dị very very important to everyone because ị maghị onye na onwe ya ọ bụ a protection to you ide ka ete m na-agwa gị good biko ọtụtụ onye nọ ebe a na ị nwere ike nọ na taa gị ga-alụtara village ezinụlọ adịghị mma adịghị okuru a ma n'ụlọ ma everywhere gwa nwere ike lọta na ebe gị chọọ onye gị na ebe onye nwere ike iko gị n'iro but you don't know that your father will metal more with so many people which you don't know maybe you nwere ike mara gasị na nke agbasa for because of ngene okpuru echi na ebe ị na-ege ntị ga agada aga erikọ with those ngene people orikọ eme ngene ejigide gị nwere ike riche la in the next 2 weeks 1 month ga-ebido kwawa akwa pụwa ya bụ ngene orikọrọ efuru dị ga je erikọ with ndị agada gwa ya people la adịra ngene mma nwa le metara ihe mụọ gonya sị na aka ga-eme ngene adịghị ịza ahụ orikọrọ eme ngene egbo do you hear me ọ dị ndị were eji ewela dị wabedo nweta were nwa nwaanyị nwere ike nwee problem na ọdọ fete ya bụ wabedo nga mgba welite gwuru ụkwụ bikwasa ite ofe tua ite ofe adafe ebe ya eto ọnwa apalite iwe ejiche eri lufuo ya aside ịma stupid and nonsense after iwe mgbe abịa ehwe ya nyere nwaanyị abịa mengere da reconcile ya wee bidokwa bịa erikọwa ṅụkọwa ịdị ka ete within 1 month or 2 months ga-abịa hụ ya okwu wee bido mengere zawa ya n'ihi nwaanyị a ndị sitekwara ide nye ya dị mengere na-eri ịdị ka ete ya dị before you know it ụkwụ abakwa isu aga dị ibi aga ifi aga ebeke Angel Michael buruga ebeke Angel Gabriel adị amaala m nji ya mbụ ngere orikọrọ ụkwara njikwa okwu akọ ịdị ka ete asị ma ụtọ ọrịa teji bịa ngere eme alọba ite ofe oji okwu mengere gbafuo ite ofe ofu na mengere ma ọ bụ ekwu igwe olu gara ime ngere nwaanyị asị ngwa nka ọnọdụ nyere ihe si lekwa atọ nwaanyị anọ na-agba akwụkwọ anyị gote ka ọma mmụọ ga-ejiche nwaanyị ya kpataji onye mengere ma ọ kwafuo orikọrọ ya nwaanyị a ya ga ọdẹ menefa isi aga ngene de menefa obodo afọ debe ede ọdọ m na-egwa nta de nna m ga n'ihu kedibia ọbịa mgbe otu ji nọ ọrụ onye gị ga-emeta nwe mmụọ ejigide mmadụ bịakwala orikọrọ ọ gaghị efọ ndụ ọrụ onye gị meta hụ ụwa n'ihi eji alụ ụwa alọ eziokwu bilu na ndụ ekwefu na oreji bụ na alụ ụwa ngere alụ na-enwere dịka neshọn mmadụ eji alụ ụwa bụrụ onye ọ bụ otu anya ndị ngụ dibịa ndị iji anya na-aba ahụ ya na ụmụ ndị wa dị mụsị ngere gbụọ ma ndị mụrụ ndị ike ma ndị nwere ga ahụ ome ngere ntohụ ike metara ndị fọ mgburu mmadụ ndị fọ metara ndị fọ mmụọ mgburugbo kwalagharịa ngere mgbe ụdọ mmụọ ndọwara ya abụrụ ajaja chọpụta ihe mere ngere nji ya ịdị ka ndị ụfọ mbụ n'ala ụwa bịa erikọ weta ndị yere labụ na-ekwufo ma ọ bụrụ nne mgbara ya akwa nna mgbara ya akwa vụnwa ọnụ wee mechakwala ụwa n'ezinụlọ a nne egwetakwanye ma ọ bụ onye na-ezuzu egwetakwa wee nyekwa ihe n'ezinụlọ ọkwara azụ mgbe adị obodo abịa kwuo mmụọ gbaa aja gbapụta ihe njiwo akwacha worikọrọ wafọ ngere ndụ orikọrọ mgbe ndị ukwu uru ala ngwa gaa bụrụ dị mkpa mmere mmara ahụ nwara anya ma ị gabụla onye eze ma ị gabụla onye chief ma ị gabụla prime minister ma ị gabụla pastor ma ị gabụla prophet orikọrọ ndị mmadụ yi tupu ike gawa ha ọgbakọ ma ọ bụla chọọchị ị nwere ike gọọmenti na ka onye ịrụ ịma na adịghị ndị chọọ dị ime nwe izobere ị nwere ike gaa bedu mebi ọ dịghị ọ dị iche ya ga-abụ
na-adịkwa ndị wogoro labụla adịla mma nnọ nga egwefu otu kọpụ onu jiri aṅụkọ ngara ma ịṅụfụ mmanya nwasa dị iji emere gị ọjị ị nọfụrụ ụlọ kwụrụ rikọrọ iche na m gaji egbu nwoke mere ya rikọrọ nwaanyị mere ya rikọrọ ọ bụ nwanne ọ bụ nwanne ọ bụ enyi ọ bụ emere labụla adịla mma ọ bụ mbụ m n'obi ka ọjọọ mana egwuru otu kọpụ nkọ mmanya ihe erila m na-eke ihe erila m n'olu ihe erila m na ihe erila m na mkpọ ga-ekochi ya ama m onye onye ma onwe ya ya akụbiri ya mengere ra ya agaghara ikwu afọ ọcha emengere mmanya m nwere ebe a ma aṅụtala ọnwụ ma ọṅụtala ụkwara ntuka kpọrịla m ihe ọ bụla ma aṅụ na nụbere mgbakwa n'otu ma nyụfụkwa ya ihe erila m ekochicha ga akụbiri ya gara akwa ya mgbe ihicha n'okpo ekochi gara anya kubi ara wee ji atụ ahụ nke ọnụ ga-aga ọhịa ije agbụ ya ma ị ga-agbụrụ ụlọ kọpụ ṅụọ onye ka ṅụọ gonye aṅụ ịgachala arịa ọ dịghị ọ bụla gị ime ahụ n'okwuta dute ihe n'ụlọ kwa ori kọrọ mengere n'ihi ma onyere onye ma ngere ekwụrụla akwụrụ ga agawa amala mma kelewa nna dibịa biko ekelere gị ihe nne ebe m si dị ọma mma la ị na-ekwe ọ na-emekwa na ekwe mma ya ama mma biko igbo mụrụ nze m ọzọ ọ bụrụ na ị na-abịa na peji ma ana m ekwu ihe kwuru na Jerusalem mere na Kapanion ana m ekwu ihe kwuru mere n'oge ọlụ ndị eze ana m akọwa otu n'ụwa na-ejiri ụlọ esi ọrụ ụgbọ mmiri bara ụwa niile ihe anyị na-ekwu ihe ahụ na-eme n'ala Igbo ana m ekwu ya kwa ụbọchị sị ọ bụrụ na m si ebe a awala Igbo gaa ala China ọ bute otu mkpụrụ onye China ya hapụ omenala nna ya bịa mewe nke m nwawe onye Igbo eriela m ya onye meriri n'ala nna ya ka ọ bụ ọ bụla m si ebe a gaa ala India ọ bute otu onye India ya hapụ omenala India nna ya jiri abịa mewe nke m ibikọwara na Chineke gawa onye Igbo eriela m ya onye meriri n'ala nna ya ka ọ bụ biko unu ga na-eji ntị onye Igbo n'obi onye Igbo ihe m ji na-asụ Igbo wujizuka mma na nneji na gị chiri ụlọ mara mma pụọla ama abụ mkpachukwu Ojiagbọ a na-akpọ m Ojiọfọ abụ m onye olu okoro nke dị na ọma ya n'ime obodo nke Chineke ekelere m ha nweze ekele m Igbo bụ Igbo ekele m echireti n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị na-ekwu mmụọ ma ndị mụrụ ọgụ ma mkpakọ Ojiọfọ si ihe onye chiri ya zere ọ ga-adịrị Igbo la mma biko Igbo mụrụ nze m ọzọ ma tagodi na o nwere ihe Chineke kere n'ala Igbo o nwere ihe dị n'ala Igbo Chineke kere nọ site n'ihe ahụ dị n'ala Igbo ka onye Igbo si wepụta omenala nna ya wepụta nsọ ala ya na iwu ala nna ya nke bụ eziokwu bụ ma ọ bụghị ma gịwa bụ onye Igbo sọrọ nsọ ala Igbo ị gaghị adịnwu nsọ ị ga-asọ nsọ ala na gị mee omenala nna gị ka ọ dịrị gị la mma Ojiọfọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mma biko tụsụ ihe onyonyo a ma ọ dị gị mma Ojiọfọ kelere Igbo